kwuru onye kwesịrị na ebe ahụ maka na ọ bụ anya na-ele zamzam ka eji ele ụkwụ na-aga wam. Ị chọrọ ime ihe na-akpọtụ n'obodo anyị abụ Naijiria? Onye kwuru nke o kwuru na onye mere nke o mere. Mgbanwanna jiri nnọọ nwayọọ sonyere Uchenna Clever Ọnụọha nwa garama ya zụziri nke ọma na nwaada nwoke ọcha Clara onye eze mkpọga n'ihe omume nzukọ ume Igbo na Eko 100.7 ma o jiri ala nkeji 30 gata elekere 7 nke ụtụtụ site n'ụbọchị Mọnde ruo ụbọchị Fraịde ọbụla ka ha nwee ike gbazie gị ka o siri mee. Ịchọ ịma ihe na-eme n'obodo anyị abụ Naijiria, agala na nke ịma sonyere ihe omume abụ nzukọ ume Igbo na Eko 100.7 ka ị nwee ike nụrụ ka kpọrọkpọtọ si gbazia n'ihu enyi. Ngwa jezie gwa ndị ya adịghị. Geru atọ ntị n'ala nụrụ ikoro ndanda ebe achọkatakwanụ mmekwu abịagba ma ihe riri n'ikpeazụ gerenụ ya nnọọ Igbo mara m Igbo m ji aba na Igbo m ji eme ọnụ bụ akụkọ ndị ahụ bịara ahịa na ụfọdụ akpụkpọ akụkọ dịgasị iche iche bụ ndị nke bịara ahịa n'ụbọchị taa bụ Wenesde bụ abalị 22 nke ọnwa 10 afọ 2025 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha taata bụ afọ. N'ụtụtụ taa ndị unu ga-anụ olu ha bụ mụnwa n'onwe m Uchenna Clever Ọnụọha nwa garama ya zụziri nke ọma baba nkịtị na onwe ya nwoke na-agba mbọ ka ike kwere ya mana nwaada nwoke ọcha Clara anaghị ekwete na ana m agba mbọ odogbo professor in practice. Clara, you are welcome. Good morning. Good morning, Uche. How are you feeling? I'm feeling so good. Kedu ihe rịpụrụ gị n'ọnụ ndị morning anyị wetachara ọha n'eze akụkọ ụwa na nkenke esi mụ na gị ga-aga butiki gaa mee gịnị? Ahụrụ m swimming truck n'ebe ahụ ihe eji egwu mmiri. Akwa m nọkwara onwe m gị sị m bịa ka anyị gaa gwuo mmiri ihe niile awa akụkọ sịrị masị gị with all pleasure nsogbu adịghị ka anyị gaa. Anyị ga-aga gwuo mmiri mụ na gị. Ọgwụ ihe gwara m Uche. We go now. Mana ịsa ga-aga butiki gaa mee gịnị gaa legharịa anya ka ọwụ. Asị m gị gaa zụta n'ihe m ga-aga m eyi n'akwa m otu. Akwa eji egwu mmiri ọnwụ ndị aboki anaghị ere ya. They know they sell am. Uche biko enwela nke m hụrụ ọ mara mma and ọ dị sexy. Ịghọtala ọ nke a ka m chọrọ eso. Eji make my money no reach there. My money no reach there and you cannot force me. I don't understand. Ị gaghị force some. Ọ ga-aka akpara gị mma na ị ghọtara. Ọ dị very easy for you to understand. You want make I follow you abi you know what make I follow you. Agamadini ko nya ara. Clara na adịghị njikere gị nọrọ. Beside that, I am doing you a favor. I'm doing you a favor. Ega gbati akwara gị. If you don't want to go, don't go. There are many ladies out there. Chọrọ iso m gaa gwuo mmiri. I beg, go and rest. Ejighị m ego ahụ. And you cannot force me. It's not costly. Ihe ọbụla butiki na-adị ọ na-adị oke ọnụ. Ejighị m ego ahụ. Onweghị ihe ndị aboki na-anaghị ere. Ọ gị ma onye na-aga hụ ga patronize aha. Onweghị ihe ha na-anaghị ere. Enwere ya. Ụdị ọbụla ị chọrọ ya enwere ya. They no get am. Kedu ka isi mara? Clara, ị na-anọdụ n'ụlọ mara ihe zụrụ n'ahịa. Ndị aboki ama ihe a na-akwụ n'ahịa gbasara ikwu. Ịhụ na onye aboki gara gwuo mmiri mbụ. Ma hụla m ebe ọ gara aga gwuo mmiri. You don't see am.
ọ pụtara na onye na-anaghị egwu mmiri anaghị eri igwu mmiri ọma WhatsApp ka anyị ga-agagode na nke ha gacha eke gị na-akọ ị ga-adọkpọrọ m gaa butiki ka eje chọọ m eze abeg kelee ọha na eze ma ọ bụrụ ma ị ga-ekele Igbo ndị ọma Igbo dị sansam nọ na Bọlachi ụtụtụ ọma nọ na-etela olee otu unu mere eji m aka na arụsiri unu ike a sị m ya gaziri na nke taa biko gwa na Uche akwa ya m nọrọ onwe m ya sị m na m bịa ka anyị ga-aga gwuo mmiri Uche bịa na ịga butiki ka beside onwe ha akpa ọbụla mmadụ ji gwuo mmiri na-awụhụ ya ọwa eziokwu enwere ụdị akwa na ọwa asị ọsọkwa gị mara akwa ị ga-egwu mmiri amaghị na aghọta ka ọ dị n'ụtụtụ a anyị ga-eleba ya anya bụ iwu ndị ụlọ nzukọ seneti mere ka ịkwaso obere ụmụaka iko n'ike ịdị faịlụ obere ụmụaka ndị ụlọ nzukọ seneti emeela ha ya ka ọ bụrụ iwu na onye ọbụla ejiderelere nnọọ obere nwatakịrị kwaso ya iko n'ike a ga-atụ ya mkpọrọ apụtala apụta live imprisonment amamme na aghọta o nwere ihe nọrọ n'ụtụtụ a onwe ka esi kọta ya n'akụkọ nụta ya na ntị na ị gara lee obere nwatakịrị kpaso ya iko n'ike tapụlụ ya n'ike daa ya nkwa n'elu ejide gị okwu ahụ gaa kọtụ ikpe ma gị ị gaala live imprisonment ihe a ka akpabio na ndị otu ya nọ yesterday kpebie Uche ya bụ ihe adịla too much ebe olichewere ntị ihe a ga-agbara ha agbara ị gaghị ekwu na ịnụ ya n'ụtụtụ a you don't hear am be say you don't hear am maka na o nwere ọtụtụ ndị mmadụ na-akpa agwa ka ọ bụ ekwensu kiri ha eziokwu ka ha enweghị conscience ị ga-ahụ ele obere ụmụaka 2 years 3 years enwedị ndị nke 3 months 6 months amakwasa metọsịwa ha ihe a na-ekwu okwu ya dịkwa iche na rape ị nwere ike lee ikekwe oke ibiri mmadụ nke ahụ kwa anọda according to Oshomole ya wee difference mana nke a obere nwatakịrị ndị ụlọ nzukọ seneti si ejide gị sọ ihe ga-azọpụta gị nwere ike bụ amnesty ma ọ wụ jailbreak ị ga-anọ ebe ahụ gba ụka ị ga-anọ na cell ị ga-anọ na prison gba ụka ma amnesty azọpụta ha gị clemency ma ọkwanụ jailbreak ụzọ ihe ata amami na aghọta ya mere anyị ji wee na-ajụ gị n'ụtụtụ a sị kedu ka ị si hụta nke a ya bụ iwu a ndị ụlọ nzukọ seneti mere ka onye ọbụla ejidere lere obere nwatakịrị metọọ ya ka atụọ ya mkpọrọ apụtala apụta ị nabatara ya o ziri ezi ị ga-agbalị gaa na Facebook n'ụtụtụ a gaa ebe ahụ gaa kiri iwe anyị live zibatara anyị ozi gwa anyị ihe ị chere gbasara nke a o wee bụrụ ya ka ọ dị ka anyị gbapụ ya ọsọ nyonyeke n'anya na akwụkwọ akụkọ Vanguard gezie ntị ngagharị iwe mere maka ntọhapụ Nnamdi Kanu ala anyị bụ Naijiria ma ụma nnọọ na-eme ka ọ bụ ọchịchị onye kwuo uche ya bụ demokrasi ka ha na-agbaso na-achị ọchịchị ha ka Dele Farotimi kwuru bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kpuru na otu egwu bọọlụ Bayern Munich ejirila afọ abụọ gbatikwuo ọnụnụ onye nkụzi otu egwu bọọlụ ha bụ Vincent Kompany atụọla nwaafọ Naijiria mkpọrọ na mba UK maka ime onwe ya dịka onye nọọsụ nwaanyị iji hụ ohere rụọ ọrụ n'ụlọ ọgwụ dị na mba ahụ ndị ụlọ nzukọ seneti na-ama amụma iwelikwa ụgwọ ọnwa a na-akpụ ndị agha ala anyị bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ngagharị iwe emere na Abuja ụlọikpe enye n'iwu ka ejichie onye ọkaikpe Nnamdi Kanu na nwanne nwoke Nnamdi Kanu n'ụlọ mkpọrọ opekata mpe mmadụ 30 anwụọna dịka ha na-eku mmanụ ụgbọala n'otu ụgbọala ukwuta nke ọwụ dara na steeti Niger. Uche ihe a na-ekwu eti na-eti akụkọ sịrị a na-eti ọ dakwa na ahịa ugbo ị gakwa hụ ndị ga-eburu ihe aha galọn ha buru baro
na-agba aga ka aga gbagbuo nwem ka aga kwuo ya. Ọ dị egwu. Lekwa ya mmadụ ole anwụọla na steeti Niger. Ọ dị egwu. Anyị ga-ekwukwa ya ị hụrụ ụgbọala tanka dara ada anaghị eko mmadụ gịnị ndụ. Anyị ga-etikwa ya bụ mkpu na-eti ya mana ka anyị na-eti ka Chineke na-agbara anyị gịnị ama. Ọ dakwa n'ụtụtụ a ụfọdụ ndị na-ege ntị n'ụtụtụ a ga-eburukwa galọn gawakwa ga mee gịnị gakuwe ya. Amame na-aghọta ihe ọ na-abụ onwe ka o si gbaa dum ebe niile agwụ ọ naghị eko mmadụ ndụ mana ekwucha ya ketekete kpọkpọ eji ole nne gị kọkọrọrọ m akụkọ anyị nụrụ n'ụtụtụ a bụ na ọnụọgụ ndị nwụrụ na ya bụ ihe eruola 35 people. Just like that ịma ọ na-egbu o nwere ndị nke ọ na-emerụ ahụ oge na-adịghị anya ndị ahụ na-anwụkwa na-anwụ as time goes on some people na-anwụkwa na-aga ekwogi si one thing must kill a man. Na steeti Niger ka o mere ebe ụgbọala okwu tanka ji ebu mmanụ ụgbọala na ọda gbirigide m ndị mmadụ ezekọ kuwe ya tabara ọkụ dum kpochapụ ndị mmadụ. Ọ dị ego ike agwụla ka ọ dị nwaanyị ọma dịka Showore na ndị otu ya bịara nọọ mechaa ngagharị iwe na Abuja ka atọhapụ Nnamdi Kanu. Ndị uwe ojii aga aka ka egbe lee nwanne Nnamdi Kanu Emmanuel Kanu nwanne ya nwoke ga aka ka egbepe nwụrụ ya. Lee onye ọkaikpe Nnamdi Kanu Alọya Ejumakọ ga aka ka egbepe nwụrụ ya. Lekwuo mmadụ 10 ndị ọzọ ga aka ka egbepe nwụrụ ya. Apịnwụkwara Showore and they no see Showore o. Amami na-aghọta. Showore ihe mere ejideziela ndị chee na ihe awụkwa aja ọsụrụ ebe ahụ atọhapụ ha ka a na-ekwula ka a na-akala. Onye oti mkpu ndị uwe ojii ala anyị bụ Benjamin Hundeyi na-asị ndị a ga-aga kọt. Echee na ọ wee egwuregwu agaala ha kọt. Ụlọ ikpe si jichigode ha na prison. Ha nọ prison ugbu a kuje okwu kesi ha ka gịnị uche ọ naanị ha so n'ụga ngagharị iwe. Ịma mgbe a bịara na-ajụ ndị uwe ojii why kedu ihe mere unu ji nwuchie ndị a ha sị na ndị a gara ebe ha sị ha agala ebe e nyere ha iwu si agakwala ebe a si unu na-eme ngagharị iwe ha akachi obi sị na ha ga-aga ebe ahụ anwụchizie ha. Showore bụ ngagharị iwe n'isi ahụzi Showore person wey carry am for head na so life be o na wow na so life be get as e dey sound o na wow. Otu nwaafọ Naijiria agaala mba UK ga ebe ahụ gama onwe ya ka nwaanyị iji hụ ohere rụọ ọrụ dịka onye nọọsụ. Nigerians jikọ onwe ya ka nwaanyị kwado onwe ya ka nwaanyị ka iti onwe ya ka nwaanyị gbam rụwazie ọrụ na ụlọ ọgwụ dị na mba UK dịka onye nọọsụ. Eruzi otu ụbọchị ya bụ ihe abụọ. Onye mazi onye nyepụrụ ya ihe ka we don't know. Ịma nwoke wunu nwoke onye maka ahụ si marịa ya ọ ṅara asị ha ga-awe ma enyopuo ya Nigerians we too much. Ndị ụlọ nzukọ seneti ha na-ama amụma iwelikwa ụgwọ ọnwa a na-akpọ ndị agha ala anyị. Nke a ga-amagbu onwe ya ma ewelikwuo ya mana ajụjụ wee bụrụ nke ọ ga-eme ka anya pụọ ya bụ nwa nduru na-akpa egusi. Amame na-aghọta nke a ọ ga-eme ka anya pụọ ya bụ nwa nduru na-akpa egusi. Ewelikwa ụgwọ ọnwa a na-akpọ ha ọ ga-eme ka anya pụọ ha na-akpa egusi. Amame na-aghọta asị nwa nnụnụ tụọ mkpe amara osisi ọ chọrọ ibere na ya. Atụọla m mkpe ime osisi m chọrọ ibere na ya n'ụtụtụ a. Ọ dị ego ike agwụla. Ka ọ dị Dele Farotimi nwada nwoke ọcha Clara apụtala kwuo na n'ịhụrụ ngagharị iwe ahụ e mere maka ntọhapụ Nnamdi Kanu n'ala anyị bụ Naijiria ha ma ụma nnọọ na-eme ka ọ bụ demokrasi ka ha na-apratisi na ihe ha pratisi ga is not democracy. Where is the lie? Where is the lie? Demokrasi na-enye ndị a na-achị ohere ime gịnị ngagharị iwe n'ụzọ udo. Mana ịhụrụ obodo anyị bụ Naijiria ọ wee mewe ewere anwụrụ n'afọ ose n'anya bute ya gasị na-agba ha ọpọnse na ụzọ udo peaceful protest o. Amami na-aghọta a ga-akọ nwata ihe si ya ebela akwa igirigi.
bụrụ onye na-akwado otu egwu bọọlụ Bayern Munich nke a bụ iji wee mee ka ị mara na agbatikpuo n'ọnụnọ onye nkụzi otu egwu bọọlụ Bayern Munich Vincent Kompany agbatikpuo n'ọnụnọ ya ọ ga-anọkọtazi n'otu egwu bọọlụ ahụ ruo afọ 2029 ịma asụ ụra tọwa ụtọ ekowe ya ekowe. Yesterday bụrụkwa onye na-akwado otu egwu bọọlụ Gunners ị kwesịrị dị na-enwe aṅụrị maka na ọ bịara nnọọ lee otu egwu bọọlụ Atletico Madrid faa ha ka onugbu 4-0. uche ihe ka mere ụzọ tụrụ n'elu yesterday say no 4-0. Arsenal dị good defensively ndị a ha dị stingy ha dị very stingy n'azụ ọ rara ahụ inyeta Arsenal goal mana ihe mere ndị mmadụ anaghị eteke Arsenal serious wụ Clara ma why Arsenal nwere ike gbachi ihe ndị a niile a na-agba Manchester United ebu ụzọ busuo ha trophy this season agbarakpa ha akala na so dia own debi amamela wada ike gara kode ka anyị gbapụ ya ọsọ nyonyeke n'anya na akpụkpọ akụkọ Daily Post gente ya bụ akụkọ a na-ebugharị na-esonyerela m otu pati APC bụ okpokpo asị ka gọvanọ steeti Abia bụ Alex Otikpuru bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ahọpụtala Sean Dyche dịka onye nkụzi ọhụrụ otu egwu bọọlụ Nottingham Forest. Aka chiburu mba France bụ Nicolas Sarkozy agaala mkpọrọ dịka achọpụtachara na ikpe mara ya n'ebubo a na-ebo ya na ọ chọrọ ka mba Libya jiri ego kwado ya mgbe ọ na-azọ ọkwa onye isi ala mba ahụ n'afọ 2007. Ebepụla mmadụ abụọ isi n'ọgụ obodo na obodo maliteghara na steeti Cross River bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akpụkpọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na o nweghị mgbe nna ama amụma ịgbahapụ otu pati PDP ka gọvanọ steeti Ọshụn bụ Ademola Adeleke kwuru. Ụlọikpe achụọla ndị isi oche kansụl ime obodo steeti Ebonyi na ndị kanselọ steeti ahụ bụ ndị nwetara mmeri na ntụliaka elu emere n'afọ 2024 gara aga na steeti ahụ. Ndị ụlọ nzukọ seneti anọrọla n'ụbọchị ụnyaahụ bụ Tuzdee mee ya ka ọ bụrụ iwu ịtụ onye ọbụla metọrọ obere nwatakịrị mkpọrọ apụtala apụta. Ndị uwe ojii agaala ha aka ka egbe pịmgburu otu nwaanyị ọwọ aha ya bụ Halima Ali Meina maka iji mma maa otu nwaanyị ọwụ dị ime na Meduguri bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na tọhapụ nwanne nwoke Nnamdi Kanu onye ọkaikpe ya na ndị ọzọ so mee ngagharị iwe n'ụzọ udo unu jichiri ka onye bụbu onye isi oche ụlọ nzukọ seneti bụ Wabara gbara Tinubu. Ndị ọkpa egbe bandit atọrọla ndị ọrụ INEC na steeti Kogi bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ndị ọkpa egbe bandit awakpola kansụl ime obodo Kajuru dị na steeti Kaduna gbuo otu onye gbim ozu ya adọrọ ma tọrọ ndị ọzọ gbafuo. akụkọ a na-anụ mgbe niile egbuola atọrọla obodo Naijiria ike agwụla ọ dị egwu nwaanyị ọma. ndị ọkpa egbe bandit atọrọla ndị ọrụ INEC na steeti Kogi aga na ihe ga ebe ahụ ọ chọrọ ha isi ebe ahụ mee ntuli aka nke ha ike gbọrọ ịma akụkọ bịara na-akọ na ndị ọrụ INEC ama ma ọsọ ndị a zitere na steeti Anambra ịma next month ka ebelebe ga-egbu na steeti Anambra. Soludo ebidoro gbakere iwe ala ịhụ na target ya ọsọ wisu polling units e nwere na Anambra. Akụkọ ahụ wee na-akọ na ihe a bụ ndị INEC ezitere na-abịa steeti Anambra atọrọ ha
obodo Nigeria insecurity here and there here and there Uche all the way from steeti Kogi ọ dị egwu na wow ọ dị gịnị egwu ka ọ dị ndị uwe ojii agaala ha aka ka egbepe nwere otu nwaanyị ọwa aha ya bụ Halima Ali Mena bụ onye ji mma lee otu nwaanyị ọwụ dị ime ma ya chọm na Maiduguri. Nwaanyị dị ime ka ị na-ama mma. Uche ọwụda ofu onye ka ọ maziri mma. Nwaanyị dị ime ka ị na-eme gịnị ka ị na-ama mma. Ọ dị egwu eji m n'aka na o nwee na ka isi nụ ha ya ọzọ n'akwụkwọ akụkọ Daily Post na ndị ụlọ nzukọ Senate anọrọla ha n'ụbọchị ụnyaahụ bụ Tuesday mee ya ka ọ bụrụ iwu ịtụ onye ọbụla metọrọ obere nwatakịrị mkpọrọ apụta live imprisonment. Ihe a bụ isiokwu anyị ga-eleba anya n'ụtụtụ a. Anyị wee na-ajụ gị sị gịnị ka ị nwere ikwu gbasara nke a? Ọ dabara adaba? Amami na wata wepụchakwa sentiment nye okwu anyụzie ya nke ọma ịkwadoro iwu a ndị ụlọ nzukọ Senate tinyere. Gawa Facebook n'ụtụtụ a ga ebe ahụ gakiri iwu anyị live zibatara anyị ozi. Ị na-ezibata ozi gaa na comment section ị ga-ahụ link anyị shariri ebe ahụ. Ihe a bụ new Facebook page ọhụrụ anyị. Oge na-adịghị anya anyị ga-akwaba ebe ahụ ka ị hapụ ikwu. Clara kpachara anya n'ụtụtụ a ka ị hapụ ikwu na mgbe anyị na-aga na nke ọhụrụ ịmaghị adreesị klikie ya ugbu a kpam folowa ya amami na aghọta o wee bụrụ ya ka ọ dị ụlọikpe achụọla ndị isi oche kansụl ime obodo steeti Ebonyi na ndị kanselọ steeti ahụ bụ ndị nwetara mmeri na ntụliaka elu e mere n'afọ 2024 gara aga. Chi nwekwara ka ihe a si daa o dara somehow awaipụgo ha out. Ụzụ akwa kpọrọ wiping na ụzụ akwa kpọrọ na steeti Ebonyi yesterday. Ma local government chairman eswipụrụ ha otu a ha niile. O nwere onye dị ebe ahụ ga-adị na-ekwusa a na-azapụ ha kedu uru ha bara anyị. O nwere ndị ga-ekwu ya o nwere onye na-anụ olu anyị n'ụtụtụ agadị na-ekwusi nke ahụ gbasara beside kedu uru ndị yes na steeti Ebonyi. Ị na-ekwu ihe you are not that wrong. Ịma why ọchịchị kansụl ime obodo dakpụrụ chakom. Anyị amaghịdị uru ndị akpọrọ onwe ha ndị isi oche kansụl ime obodo bara anyị. Ọpọnsị emekwala kansụl ime obodo emene ntụliaka elu kansụl ime obodo were mmadụ tinye kanselọs upon that uche nwekwa ihe m hụrụ gaa n'ime ime obodo ka ibere ụwa akwa. Gaa n'ime ime obodo baa n'ime ime obodo nyonye anya ka ị mara nnọọ na ọchịchị anaghị eru ebe ahụ. Ọ gwụchala n'isi steeti. Ọ gwụchala n'isi steeti ka a na-agbacha ha vagavaga n'isi steeti. Ọ gwụchala rụgharịa nke arụrụ arụ. That's all. Na-ajụ dịsị kansụl ime obodo ọ bụ osoghị n'ọchịchị. Kedu dị ego a na-echere m ma ụlọ ikpe ọchabiri ikpe si ndị a ha nwee ihe a na-akpọ local government autonomy. Ha nọrọ na nke onwe ha na-enye ha ego ya gaa direct to their boss. Ọ na-agakwa For where? Ọ na-agakwa branch. Ọ na-agakwa ike gwọrọ. A na-erubekwa isi na iwu a ụlọ ikpe nyere. Ụlọ ikpe kpecha nke ya. A na-erubekwa isi na ya ka ọ bụ ụlọ ikpe kpechaa ndị isi okpotokpo emere ihe ka ha mma gawa. Mana ọ bụrụ mụ na Clara nwoke ọcha sị na ya dara iwu. Afọ anyị n'elu otu a ike gara agbatọwala ha ntịlala ede mgbe anyị ga-ekwujọ aja fani ofele ogele na-eme ebelebe ndị nwaanyị ịma na o nwere ndị ọwa ọrụ ha sọ Clara kwuru ya ọ dị egwu. Ya bụ akụkọ a na-ebugharị na oti esonyere n'otu pati APC. Oti nwa amama apụtala kwesị taa onye gbara ọnụ aka nọ m n'otu Labour Party. Akụkọ dị otu eriju ya afọ. Ihe a ka oti mere gịnị kwuru ka anyị nyonyeke n'anya na akpụkpọ akụkọ Punch. Gezie ntị. Gọọmenti steeti Anambra apụtala kwuo ya ha na ọ bụ okpokpo asị bụ akụkọ ahụ a na-ebugharị na Soludo na-ama amụma ịnwụchi ma tụọ ndị okpukperechi mkpọrọ ọkacha ndị bishọp ụka Katọlik na steeti Anambra ma o nweta ha mmeri ichi nke ugbo abụọ bụ akụkọ mbụ anyị hụrụ na akpụkpọ akụkọ Punch. Na ya bụ otu akpụkpọ akụkọ Punch ka anyị hụkwara akụkọ abụ nke kwuru na
onwe ya ọchịchị pụrụ apụ ga-emenwu ihe Tinubu mere n'ọchịchị ya ka Wike kwuru. Amụpitan ga-amalite ọrụ n'izu ụka na-abịa abịa dịka a gaji ime ntuliaka elu gọvanọ steeti Anambra. Gọvanọ steeti Niger bụ Mohammed Bago eruola uju ọnwụ mmadụ 35 bụ ndị tụfuru ndụ ha na steeti ahụ dịka ha na-eku mmanụ ụgbọala. Agwara gị na o ruola 35. Gọvanọ steeti Niger ebegbuola onwe ya. Soludo apụtala gọrọ ụkwụ na aka ya na ya bụ akụkọ a na-ebugharị rumọ na onwe ka o si nweta ha mmiri ichi nke ugbo abụọ na ọ ga-ele ndị religious leaders tụọ ha mkpọrọ. Soludo si ihe dị otu ahụ gịnị adịghị n'ọwa ihe ya kwuru na-aghọta. Ọ dị egwu ka anyị nyonye anya na akpụkpọ akụkọ The Statesman. Ụlọ ikpe enye n'iwu ka ejichie nwanne nwoke Nnamdi Kanu na onye ọkaikpe Nnamdi Kanu n'ụlọ mkpọrọ dịka ha mechara ngagharị iwe ebe ka ọ dị. Onye ọkaikpe Nnamdi Kanu bụ Aloya Ejimakọ emeela ka ọha na eze mara na o nwebeghị mmiri bara ya ntị mana ọ ka nọ n'aka ndị ọrụ nchekwa. Bụ akụkọ mbụ anyị hụrụ n'akpụkpọ akụkọ The Statesman. Na ya bụ otu akpụkpọ akụkọ The Statesman ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na otu jikọtara ndị ụka Kraịst bụ CAN azaghachiela ụlọ ọrụ onye isi ala gwa ha na aka na-egbu ndị okpukperechi ụka Kraịst ka taa ka echi. Ndị ụlọ nzukọ omeiwu steeti Imo anabatala ka arụzigharịa okporo ụzọ si Ụmụgakpọ gawa Ụmụchima. Ndị ụlọ nzukọ omeiwu steeti Imo emeela ha ọṅara. Ọ dị anyị na-anụ news from you people ọ na-akpa anyị obi ọma. Biko kwuwe na okpo talk very important. Ọ dị oke mkpa. Ka ọ dị Igbo bụrụ nze mama ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rekọm iji hụ ohere je nwere otu mmiri ma kpacha akpịrị. Ya bụrụ ma anyị lọghachi na-abịa ịbịa gbuwe oge ọbụla anyị ga-eleba ya anya n'ozuzu oke bụ iwu a ndị ụlọ nzukọ seneti mere ya ka onye ọbụla lere obere nwatakịrị makwasa ya kwaso ya iko n'ike minor children child ga-ekwaso ha iko n'ike anụta ya na ntị kọta ya n'akụkọ na imere ihe a eburu okwu ahụ gaa ụlọ ikpe ekpe ya asụcha guilty or not guilty ekpensu arụ ala ikpe ahụ amaghị ị ga-anọ n'ụlọ mkpọrọ gba ụka. Ihe a ka ndị ụlọ nzukọ seneti sa anyị gwa gị n'ụtụtụ a n'ihi ya ma egene gbado anya maka na o nwere ndị na-akpọ ụdịrị agwa ejide gị ị gaala prison life imprisonment tupu a na-enye gị amnesty clemency na ị na-enwe jebere ndị bo na-elele ala ọnụ kerie ya gị ruo azị ọnụ ka metu anyị wee na-ajụ gị sị ị nabatara nke a nọrọ ebe ahụ agagharị ya bụrụ ma anyị lọghachie anyị eleba ya bụ isiokwu anya agagharịkwala agagharị nwune Echo FM. This is Ofekata Orodo community. Cuddle in nature's embrace. From the sky, its beauty stretches wide. Serene landscape, lush greenery, and a windy path that whispers stories of old. Ofekata Orodo is not just a place on the map. It is a heartbeat, a heritage, a people proud of their land. And today, it opens its arm to a contest that stirs excitement, mystery, and the promise of discovery, the Ojezurobodo search. As the Echo FM theme arrive, the elders of Ofekata Orodo receive them with warmth and joy. With hearty smile and open arms, they share stories of their rich cultural heritage, woven with resilience, unity, and pride.
The atmosphere is filled with excitement, for their beloved community has been chosen for this month's contests. The search process, guided by the moderator, sets the tone, clearly explaining how the search will unfold. And with no time wasted, the participants leap into the fray. The search has begun. Where could it be? A thought that surely echoed in the heart of every seeker. I think it's here. Oh no, not again. Along the way, they encounter broken school buildings and poor road network, a reminder of challenges that still calls for attention. As each second tick by, every movement becomes critical. Every step, every decision matters. Where could it be? I must find it. I must see it. The tension build, the search intensify, yet no one backs down. Each participant stays the course, eyes fixed on the ultimate goal. After moments of anticipation, a contestant finally uncover the Ojezorobodo treasure. Cheers erupt, laughter fill the air, and the joy of victory. It is a moment of triumph. The celebration reaches its peak as the King of Ofekata Orodo, His Royal Highness, Eze Engineer Marcel Uziegbu Okata II of Ofekata Orodo, warmly welcomed the winners. With gratitude. My name is Ekwebelem Pascal Uchechukwu. Asum na ịgbalị ala Chukwu gozie gị na ọ bụrụ na eruru dị ya ebe ahụ enweghị nwa m nwere ikikere ịdị na-achọ nwee ike ịdị na-achọ ebe ezuturu ha because Echo FM ha zutuo ihe ọ na-ara ha ịchọta ya. He commended the Echo FM theme for bringing the contest to his people, strengthening bond and showcasing a uniqueness of their land. Women of the community dance cheerfully, their vibrant steps echoing pride. Ahamobo, His Royal Highness Eze Engineer Marcel Ihanacho Uzebu Okata II of Ofekata Asian Kingdom and Secretary to Ndieze Owerri Zone in Imo State. Onye eze emechala Ojezorobodo n'obodo unu, kedụkwanụ ka obi dị gị? Obiọma dị m ihu bụ otu ụmụ m obiọma ji dịrị ha ndọ mme ha na-ahụ egwu ha kwe unu hụrụ egwu ha gbaga ebe a na obiọma dị Ofekata niile ụmụ Ofekata niile na unu bịara
ofekata si ka unu mee ka ụwa niile mata ebe ofekata nọ na ofekata wụ mba udo na-achị, mba ọganihu na ịdị n'otu na-achị. So ekele m unu. Kedụkwanụ ndụmọdụ ị nwere ike inye obodo ọzọ ojezuru obodo nwere ike ịda na ya? Ana m agwa ha ka ha nabata Eko FM n'ihi na ihe ha na-eme bụ ihe dị mma, ọwụ ụzọ dị mma a na-eji na-eme ihe anyị na-eme n'obodo anyị na-aga n'ihu. Ọhị na-eji amata obodo. Ana m ekele ha. Ya gaziere gị onye eze. Ọ ga-adịrị unu mma n'otu n'otu. Ka Chukwu duo unu na ezinụlọ unu n'aha Jizọs. Ofekata Orodo has not only found its treasure, but has found joy in unity. And so, the Ojezurubodo search in Ofekata Orodo community comes to a close, leaving behind memories of excitement, discovery, and togetherness. Until the next community is chosen, the spirit of adventure continues. Feel the music with DJ J-Boy. na-agakwa ma na-agarubeghị ebe a na-agala egili ije ka bụkwa ọgịga ka ọ dị anyị alọghachiela ịbịa dọọ ya vamo bụ isiokwu agbadoro ụkwụ n'iwu ndị ụlọ nzukọ seneti mere ya na onye ọbụla ejidere gara n'ụlọ obere nwatakịrị minọ makwasa ya kwaso ya iko n'ike dị faịlụ ọya ejide gị ị ga-aga mkpọrọ apụta live imprisonment. So ihe ga-azụzọ gị agụchala mgbe onye isi ala ma gọvanọ nyere gị clemency ma amnesty ma ọ bụ enwe jail break ụzọ ihe ata ma ọkwanụ abụ n'oge Peter prison emepe. Paul and Silas they prayed, they sang, the Holy Ghost come down. Paul and Silas they prayed, they sang, the Holy Ghost come down. Kekwa ga-abụra ga-abụ otu a abịa tiri echele akpọrọ gị aka ma ọ na-abụghị ya ị ga-anọ na prison bụ ụka n'ihi ya bụrụ na ị na-eche echiche ma ọ bụ iji akpa ụdịrị agba dị otu a zere ya. Anyị wee na-ajụ n'ụtụtụ a sị kedu ka ị si hụta iwu a ọ dabara adaba? Bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị abụọ 0911 20022 0911 20022 maọbụkwanụ 0707 454 1014 0707 454 1014. ma ọ bụ gị gaa na Facebook gawa ebe ahụ ozi akakwala nkọ soro ibe gị zibatara anyị ozigbo anyị ihe ị chere gbasara nka dịka ị na-ezibata chọọ peji ọhụrụ anyị klikie ọ nọ na comment section klikie ya kpam follow anyị gịnị ebe ahụ ọzọ dịka ibe ya ọkwa biko gị like kwa nke a miga gị share anyị kwa very important like and share you tap you share Ebolachi anyị dị nnọọ ma gbapụ ya ọsị nọ Uche nwa God ya gazie emere m atabire na ọchifu kwuru ọchifu mmadụ ka nọrọ enyi ha nwaanyị esi m nwa tobere na-akpa ihe ndị emego ugbu a ma ihe dapụ mmadụ ma ime gịnị ma ihe niile ọwawo mmadụ ọwụnọ mmadụ n'ụba na mmadụ ka narị ihe mere na wụ alaikere m ya bikos ọ dịghị mma ihe ọ ga-awụ mmadụ mee onye na-eyi asị ihe mee onye mere ihe ọrụ n'ala azịbapa azịbrash ya iwu echi na mụnwa alaikere ya ka ndị ahụ nwa ha mụrụ amụ ibiri ma ndị ka na-elekwa nwa ha mụrụ amụtawa ime ha ga-enwekwa ndịsel lineup nwa ha mụrụ n'afọ ha ga-enwekwa ndịsel lineup so alaikere ya dachis ọwụsoro onye arabaga ewuru nwa okorobịa na araba mana gị ma na ike jitere gị gị egbe ọsọ gbaa mbọ sef gaa lụrụ nwaanyị ka na ile nwa 10 years 15 years ọ nwere ka ọ dị
alakịrị m wet na den ka onye iberibe amatafe ihe gị chidebe ahụ gị gawazie n'ụlọ mkpọrọ debe ahụ asụsụ ike anya mụwa chief mmadụ kada nwere ikwu ya dịrị nna mma ọwụ mmadụ ka a na-arịa ya gazie ịbọọlachi Ịbọọlachi Uchenna na Clara. ụtụtụ ọma Ọchịfụ onye ji ahụ. Uchenna, akwa ịma na o nwere otu onye ọkada ga-esi kpọrọ enyi ya nwaanyị fee n'ihu nwaanyị ya dị ka ọwụ pasenja. Ihe awụ iwu ndị ogbenye. Iwu a na-eme na-awụ iwu ndị ogbenye. Ọwụghị iwu ndị ọgaranya. Ahụbeghị m onye ọgaranya mere ihe atọ ya nga. Abịakwa eji ego mechie ya. Iwu a ha mere wu ihe chiri echi. This child abuse onye chiri echi. But ha nwa wu ndị ọgaranya na-eme ka ha from 12 years 15 to 17 ha mee ha ala free. But iwu a na-enweghị ikikide any big man in this country ụmụ ogbenye biko ahịhịa nna ya ọwụ ihe awụ iwu emenyere nwa ogbukwu emenyere nwa nọsi ike ha agbalịala ka ewu ke m mere approve by me emere m approve emere m endorse ekwere m ekwe bete ha nwa fọlọ victim biko ka eme ka eshọ na ha nwa bara nga ahụ ga pewe silas depre ọ dị egwu ya gaziri gị nwoke ọma ka ọ dị na Facebook anyị n'ozi nke si n'aka Comrade Ompadek Chidozie Nwosu osi ụmụ ọkanne dị n'ọha jizibata ozi ọsọ bụ the most peaceful community enwere na steeti Imo ọsọ ụtụtụ ọma Eko FM na nke a bụ ntụpụ ụkpọ n'ụzọ dị mma na ọtụtụ ndị ha nwere this habit ịdị na-ele obere ụmụaka na-emetọ ha n'ịhụrụ na nke ugbu a ha ga-anọ n'ụlọ mkpọrọ gba ụka ọ sị ndị National Assembly ya bụ ndị ụlọ nzukọ omeiwu ala anyị ha biko bịanye aka n'akwụkwọ mee nnọọ ka iwu a nwee isi ọkụ ị na-aghọta ya gaziri gị nọ Comrade Ompadek Chidozie Nwosu gaa n'ihu Clara na nke a si n'aka SK Kennedy si weju azibata ozi ya n'ụtụtụ ọ sị ndị ụlọ nzukọ sineti na ha akpala agwa ka mmadụ na nke a ndewo ọkụ ya nice one anyị ahụ na nke gị Denix Max Ogasoko ọ sị onye ọbụla na-ji ọkwa ọha na eze riri ego ọha na eze o kwesịrị ịga mkpọrọ igirigi ịbọọlachi ye Uchenna di Clara. Lọvụ nwa ka eze gbapụ ya ọsị nọ Clara nwunye ọnụ ọha ọ narị kwanụ anyị dị mma gaa n'ihu Uche ka ndị ofe ajụ nwata nwa etinye esi gị na irepụrụ ya ị ga-eje nga ọ sị gị maịnụ nwata nwa etinye esi gị na irepụrụ ya ị ga-eje nga ajị ka nna jụọ ị na-aga ọwa ị ga-aga n'kọtụ ga prove your innocence ama m ị na-aghọta ọwa sị gị na ihe nụ na ị ga-aga n'kọtụ ikpe ma gị gaa nụ ịga nga ịma ọgwa ndị bụ mmadụ bụ ngwa ụmụ etinye ezi ndị mmadụ bụ nwa etinye ezi onwe nwe ike nwa etinye ezi ya ọkwara m ajụọ gị mmadụ onwe ike nwa etinye ezi ya gaziri gị nọ uche onye adịghị ya njọ uche bụ akpa onye ọbụla nya nke ya ihe ị ga-aghọtala ọvụ nwa ka eze wee bụrụ onwe ka esi n'okepukepụ na ịkwasoro mmadụ iko n'ike ọ ga-aga kọt a ga-atụwa n'oge mkpọrọ ibe a na-ekpeghị gị ikpe a ga-ekpe gị ikpe iruo nụ na kọt ị nwee ike iprove your innocence gị ga mkpọrọ Sefeni ị bọọla chi abọọla m chi Uchenna nwa drama ya sụziri nke ọma ndewo emerakwala iwu a ndị ụlọ nzukọ omeiwu tiri asịsị m kwe m ga-asịrị ivin ọwụdị naanị live imprisonment onye ọnwụgodi na prison ekekwa ya ọ bụ lie na prison bịa bikos imetọ nwatakịrị ọwụ ivin m ga-asị metọ the person emetọcha ya aghọtazi oche mmetọchadị ma ọwụ nwoke ma ọwụ nwaanyị ime ha na-ekwu mmetọ ọwụkwa naanị ụmụ nwoke na-emetọ nwatakịrị ụfọdụ ndị ntị na-emetọkwa ụmụachị ndị ka nwoke site ejide onye ọkpọrọ ya ga ụlọ mkpọrọ ya nwụgodi eke ya ọbụla aka lie ya n'ụlọ mkpọrọ nga ahụ ndị ha niile awụrụ mkpọrọ ọ dị egwu ọkpa ndụ ya niile abụrụ mkpọrọ ya gaziere gị nụ Chinọ Osieke ọ sị na ọ na-akwado akwụkwọ iwu a akwa ị na-aghọta n'ihe na-enye ya nsogbu ihe na-awarịtụ ya wụ ịma iwu niile a na-eme n'obodo anyị abụọ Naijiria ọ bụ maka ndị ogbenye na ndị ọgaranya ha na-aga free aka anaghị akpa ha
where is the lie? Omedi n'okwu ikwuru chi nọ Osueke. Ị bọọla chi ye. Ị ga-agbalị kpọghachi. Ị bọọla chi. Odogwu na redio. Nwoke agụ. Ya gaziela gị. Gaziekwara gị nọ. Clara, eletrik bọọbụ ndị Imo steeti. Ndewo. Bọọla chi. Onye na-elekwu ụbọchị taa nwoke agụ of the Kedu ọkụ na-ere one of the Kedu. Ya gaziela nnọ. Gazikwara gị. Ịgwa gị eziokwu, aga m asị ihe ọma rị mma, ihe nwe mara iwu ya rị mma. Bọta ana m agwa nwụọ iwu ọbụla nwụọ mara ebe ọ na-egosi na iwu ji awụ ọkụwụ ebe ụmụ ogbenye nọ. Ebe ọ na-egosi na iwu ji awụ ọkụwụ ebe ụmụ ogbenye nọ. Enwebeghị m iwu hụrụ amara si na lekwe ihe Constitution Nigeria ya ma big man aga kpọrọ na ya. Gọvanọ ga-achịchị ọchịchị ma ọ chịchịrị ọchịchị akpọpụta ya kọọtụ ihe segide akpọpụ ya kọọtụ ma akpọpụta kọọtụ asị lekwe ego na anapụtara ya anapụtara ego akpa tụ ya mkpọrọ na-atụ ya mkpọrọ o ji ala alụ ndị ọzọ mekwa ihe na-ewukwe that is sentence asịkwa ha anapụta half of the money ebe ihe nwe ike nwe n'ala wepụ ụmụ ogbenye nụ ya gaziela nụ ndewo ya gaziere gị nọ. Azubike Everest si Christ Church Road dị n'Owerri zibata ozi ọsọ ụtụtụ ọma Uche Clever Ọnụọha na Clara nwaanyị ọma. Ọsọ Uche ha mekwa ya ka ọ bụrụ iwu na onye ọbụla ji ọkwa ọha na eze gara n'ọma bụrụ ego ọha na eze atụkwa ya mkpọrọ apụtala apụta. Igirigi ozi ego gaa Clara. N'ozi nke si n'aka Daniel Obi Ọkaka ọ si Maazị Ọnụọha na Clara na hụrụ iwu etiri na ọ magbukwere onwe ya mana kedu maka ụmụnne anyị ha ndị nọ mpaghara North ọ dị ego Uche ọ sị na ya sikwa na ọjịzi bata ozi Uche amaghị m ihe o ji ekwuge ihe ma ndị ka na-eji ala obere ụmụaka akwa ya ama m na-aghọta anyị ahụ n'ozi gị n'ụtụtụ a nna chi zitere m isi ụmụnnachi isi ala mba nnọ zibata ozi gị isi ụtụtụ ọma Ọgụuche na Clara na Obiọma kpagbuola gị n'ihe ị nụrụ na ụtụtụ a na ị na-akwado ya ma ọ bụrụ ma ọ ga-enwe isi o maka na ya bụ ihe akarịala. Ị bọọla chi ye. Ụtụtụ ọma. birikwe anyị ga-awụ ndị iwu ndị gọọmenti nwere narị oke na anyị si nwụọ onye ọla mejọrọ nwụkpọ ya mkpọrọ. Welitetụ olu gị ahụ elu nọ. Olu mọda bụ ime. Gaa n'ihu. Onye ọbụla na-efu nwatakịrị nwụkpọ ya mkpọrọ. Dịkwa ndị gọọmenti ndị ehiri ya gwa n'ego ụgwọ ego kpaga ego dịkwa nwụkpọ ọhụ mkpọrọ. Yes, because ọ were ndị ogbenye rụọ ọnwụ mkpọrọ ala ndị ogbenye kpati ndị gọọmenti kpacha ego aha mkpọrọ. Ndewo ya gaziere gị nọ. Anyị ahụ n'ozi gị n'ụtụtụ a Apostle Alọzie Izuchi Wisdom onye a na-eti Igbo Tikman isi Nworie Lane Amakọhịa Owerri zibata ozi ya Nworie Line ọkwa ya ọ sị o nwere ndị ahụrụ tinye iwu na ndị ogbenye dịka mụ na ya n'obodo anyị bụzi Chibọọ anụ ọzọ na onye mara ihe ọma ya mee ya gaziere gị nọ Igbo Tikman gaa n'ihu Clara. na nke a si n'aka Ugo Tangod si steeti Abia zibata ozi ọsọ ụtụtụ ọma Chesiman ọ si Uche na ọ bụrụ na nwa sinetọ ọkwanụ sinetọ na onwe ya kpaa arụ dị otu a na ya nwa na onwe ya ọ ga-agakwa ụlọ mkpọrọ. Ajụjụ a dị mkpa mana ọ gị maka ọ jụrụ ya Clara nwoke ọcha gị maka ọ jụrụ ajụjụ Uche na ihe otu ọ si Chesiman are you not a Chelsea woman? Gị maka ọ jụrụ ajụjụ a gị na-akọ ọ ga-aga ị bọọla chi ye. Ụtụtụ ọma. Ụtụtụ ọma Uche and Clara. Ụtụtụ ọma gaa n'ihu. Anyị dị nnọọ mma. Oke, maka okwu akpụ n'ọnụ
Like pass law against the child and minor, all the man. But here now, Papa Smith, when we try you, the corruption. That's a corruption. Capital punishment on corruption. That is the corruption in Nigeria. All those are law and more than more. But when we try law against corruption in Nigeria, because that's our major problem. The corruption, like that's the capital punishment on corruption. So that's what we want. That's the law we want to. The day they pass that law, the whole Nigeria will raise up on hand for them. So yeah, that's my own contribution. Ya gaziere gị no. Calvin Chimezie si na-akwa akụ ma zibata ozi ọsọ ụtụtụ ọma Eko FM ụtụtụ ọma Uchenna na Clara nwaanyị obiọma na ihe ndị seneta anyị ihe ha kwuru na ọ dabara adaba ma ọ bụrụ ma ọ ga-enwe isi ya gaziere gị no. Kelvin gaa n'ihu Clara. Ozi nke si n'aka ya gazie si Paris zibata ozi ya ọ sụche na Clara unu na-achụkwa anyị ọbara mgbali elu na anyị nwa ndị nọ na mba Europe ọ si jisi n'ike ndewo ọ si ile nwata obere nwa le ya metọọ ya na mba Europe na ọwụ arụ a na-agbaghara ebe ahụ mana Chineke emeela na ndị ụlọ nzukọ omeiwu ala anyị abịa n'ọtụpụ ya bụ ụkwụ n'ụzọ ọrị mma ndewo ya gazie anyị ahụ na nke gị Uchechi Peter ọsọ ụtụtụ ọma Uche na Clara na ịhụrụ iwu a ọ laikere ya na biko ihe ọ na-ekwe bụ na ihe mere di ka emekwa ya tọm ọ sị thanks na ọ lọvụrụ Eko FM ala ọvụọ gị nọ ịbọọlachi ụtụtụ ọma ụtụtụ ọma gaa n'ihu ị ga-agbalị kpọghachie ị bọọla chi ya oche nwaagọdụ onye eze nnọọ eze ụtụtụ ọma Clara Nwankọcha ndewonu onye eze ya gaziere ụlọ onye eze ekele ụlọ n'ụtụtụ a na-ebles ụlọ nne bles na onye eze n'aha Jizọs amen. King David nnọrọ m ụmụ ọnya horo uche nwaagọdụ iwu a dị mkpa ma machaa mma o teele m na-eme mkpọ na redio m na-agwa ndị sineti ha tinye iwu dị otu a iwu a mara mma awụ na Chukwu mee ebere onye wepụtara ya nwekwa ike ịtọpụta otu iwu ọzọ dị mkpa itinyekwe onye buru ego ọha na eze setụọ ya mkpụrụ ọka otu esi ekwuo nke a ụzọ iwu ndị ekwesịrị emegharị na sineti buru ibu mana nke ha mụrụ ugbu a anyị na-ekele Chineke na o metụrụ ha n'obi maka ọnwụ ihe arụ n'ihu obodo onye ọbụla nọ n'obodo n'ime obodo ma ama na ọnwụ ihe arụ n'ime obodo wụọ ihe arụ n'ihu Chineke na Baịbụl anyị na-agụ kwuru na ọnwụ ihe arụ achọghị m na o nwere akụkụ na-emegide ha ịkpaso nwata nta nwa 5 enwecha ndị a na-asa ndị 2 years ndị 3 years ncheke mgbe ọwụ nne ya anya mmiri apụọ m n'anya so iwu ha tinyere dị mma King David nnọrọ m asọpọtụrụ m ya thank you very much and God bless you ya gaziere gị onye eze anyị ahụ na nke gị ụzọ echi bụ Chicken Sumptuous ọsọ Uche na Clara ndewonu na nke a dabara adaba na ịhụrụ Naijiria ugbu a ka ha tetere n'ụra mana ajụjụ ọ na-ajụ bụ na ha ga-emekwa ihe ziri ezi na nke a ihe a tụrụ anya na nke a wee na-ajụkwasị iwu a ọ bụkwa maka onye ukwu na onye nta ma ndị seneti ma ndị a na-achị achị ọ sị nnọọ ndị Eko FM na anyị na-eme nke ọma gị nwa na-egekwa ege ị na-emekwa gịnị nke ọma maka na ewezuga ụnọ Clara Nwankọcha we are nothing. We are just nothing. I just nọ na-eti mkpu na-afụrị ọnụ gaa n'ihu nwaanyị ọma nke si n'aka Austin Nzeribe ọsụtụtụ ọma Uche na Clara ọsụ Uche o na biko ha tinyekwa iwu maka ndị ji ọkwa na gọọmenti na-abịa nnọọ ma bụrụ ego ọha na tinyekwa iwu Austin o wee bụrụ ya anya ahụ na nke gị Pascal Pavi ọsụ Uche Clever na ugbu a ka ndị ụlọ nzukọ seneti bịaghachiri na amamihe ha bụ chere obi gị ya gaziere gị nchịkọta okwu wee bụrụ nwaanyị ọma onye ọbụla na-akọmendị ndị ụlọ nzukọ seneti ịma ihe a bụ iwu
ndị ịhụ na ka o si masịcha onye ukwu na onye nta ime nke ziri ezi eto oge imekwanụ nke ọjọọ aka tọọ gị ọ bụ otu ebe arị ịbọọla chi ye ịbọọla chi uche clever ụtụtụ ọma na nwada clara onye otu mere anyị dị mma o ndewo onye na-ekwu n'uchie ka esi nwa oribi akpọ ana m akọrọ ndị nzukọ omeiwu aka na ọdịihe nke ha mere ọ dị commendable it's a good one but all the same achọkwa ka ha mee ya send to ndị nwoke na-ebi na ụmụ ha mụrụ amụ n'afọ so that onye ejidela that ya agakwa mkpọrọ apụta then by extension ndị ji ọkwa na-ebukọrọ ego anyị na ha nwere because na China just had the other day atụrụ somebody minister mkpọrọ because of oriri ego so ha mee ya na Nigeria onye ọbụla maburu ego ọha na eze ka ọ ga-aga mkpọrọ apụta ha make it then we will make that working so maybe we're first step so we expect them to go ahead and do something like that. Thank you. Ndewo na abalị ka ọma ya gaziere gị nwoke ọma enyo ha o wee bụrụ ya ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rịkọm mana tupu anyị anabata ndị ọbịa anyị na ha ga-anọrị n'oge na-adịghị anya anyị chọrọ iji ohere a wishie onye maneja printing hub bụkwanụ nwaanyị aha ya bụ Onyedikachi Okezie anyị na-agọrọ ya ọfọma dịka ọ bịara n'ọgbakwunyekwu otu afọ n'elu afọ nke ọdịadị. Happy birthday nwaanyị ọma Onyedikachi Okezie manager printing hub. Ịma printing hub na Eko FM ha nọ ha nọ otu ebe na the king group of companies ọ wee babara bịa mikpuo Eko FM mikpuo ha nwa mikpuo amamela wọta ọ bụ otu ebe are ya gazichara gị nọ nwaanyị ọma ya bụrụ na ị na-ege ntị ngwa yọrọ egwu a ya bụrụ ma anyị lọghachi anyị na ndị ọbịa anyị ga-anọrị n'ihi ya agagharịkwala agagharị. Echo FM.